Tap on the screen, like, share, comment, share the live stream. Like, comment, share the live stream. Let's go. Yeah, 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 yeah. What's up, you? Victors. Let's go to 10,000 likes. Everybody, like, share, comment. Everybody, let's go to 10,000 likes. Keep tapping on the screen. Double tap on the screen. Let's go to 10,000.
say, why are you there? Why are you there? Good afternoon, sir. Onye kpọkwasa m onye kpọ m taa ka m na-enwe problem Oh, Jawale. nwanne ndị o I reckon about good afternoon. ka ebe isi na What about you? Where is he? okay I am a manager. okay I got a referee now for the for all of our channel. all the same department Man, I like any perfume name. ma nkwa ọ na-amasị m So, na-amasị m I remember. ekele dịrị Chukwu anyị dị ndụ So, I said I can. imeela nke ọma iji ọcha ga ebe anyị Yes. ị ga-ebedu n'ube So, I'm going to. gịnị na-eme arọ oh na otu ọja na-esi akpọ m n'onye ọdọ gbuo the thing na ọ na-akpọ m na like she oh my god no another person na-eme ya ụja I so much love it Allah I so much love it honestly enwere ihe mere yesterday m nọ na-apụga so ịma ọ na-abịa abịa the spirit as now as I dey go I dey comot make I dey blow am so na-egbu somebody na-agaje edo ya dis very focus ọ chọghị ịmata onye na-egbu the thing egbugide m ee egbugide m ya kwụsị na-ele m ya nwere ihe like this nwa okorobịa like in stop dey look me from far ọma ọ na-eme eme ya efufere isi ya continue law si mba honestly Allah always joy giver ke m na-anọ m n'olu 247 247 ejicha m ya ebe niile I swear. Yeah, what you do? 247 ka ekisa azụta ka ebe ị na-eji azụta abagala nọ n'Ọnịcha ee the person na-arị ya nyawa ya arụtara gị ịchọ onye sef ka ọ dee ya afa gị ọ dee ya afa gị nya ya arụrụ gị ya ị ga-arụta nnara m ọbụla gị bute na WhatsApp m gị ọlụọ ya ego ole ka ọ ga-efu
no one dollar let 10, $1 Uh, $1. Oh, the other or job and animal for her. The guy never watch out. It's a target personal one or target personal one. How can I? Yeah. Amanda, Our personal one. You call it a day more for ourselves. EGA by. Engage the moment. It'll be 1K before you know. Oh, ọ bụ eziokwu, ọ bụ eziokwu. Ịma ihe ị ga-eme ka m kpọrọ gị WhatsApp nke WhatsApp m because mụ agaghị emefu WhatsApp mana ọ nọ fonu ka m na-eji eme online. Mkpọwa. Ọ mkpọwa. 081 0493 6667 081 0493 6667. If you give me a match out to the WhatsApp. Chere ka m minimize ya kpọọ nke gị adịghị ama ama enwere ike kpọọ 070 070 ị na-ahụ m na-ekwu Okay, let me approve the message to be seen. A copy there. I minimize I caught us. I got my copy the message. Okay, let me screenshot. Okay. Ima ihe na-eme birthday wo next week 13th. Achọrọ m inye onwe achọrọ m ịgbụta ofu mmụọ ọja nye onwe m gift onye onwe m. Ịghọtago? Ị na-aghọta my brother. So yes. So me na gị ga-ekwu on WhatsApp after live stream more describe mana enwere I'm not na charge ịghọtago but o nwere ịgba gị ịma na ihe anyị na-egbu na-eme anyị na-abụzi onye amụma I no go lie. So nsi ha wụrụ oge m na-eji eme live stream so mmụọ na-asị m abịakwala masị m basị na aga m abịa ịhụ na na-abịala m na meme itie gị ọ ga-agajiri gị nwanne m.
Mado hu nwanne ya nọ na the same nọ na the rem adị egbu oge. Hai nwanne m na-eji egbu ọja. Nwanne ọfụrụ obere ihe mma m gara ịmụ gị ma mma ka ga-amụọ m. I love the gods. Ụmụ mmụọ. Ọ gịnị na-eme? Arọ. Ọbịa m na-arụ. Chineke God. Chineke kpụrụ m akpọ kpiri nwere akwụkwọ n'ịtụkwasị ya. Ọ gịnị na-eme? Ọja. Ọja. Jesus. See, I don't know who discovered this. Nna. Ajụọla m ajụjụ emechala m si Chineke na please can I have a time travel? Let me travel in the past. Who started this thing? Hey, gịnị na-eme? My bro, o nwere ihe nwanne nye gadukwele n'ihu gaa n'ihu. Hell. Ọ gịnị na-eme? Ọ gịnị na-eme? Igwe. Hell. Nwanne. Hell. Ọwụ oge m bidoro ka m matara hi Chineke oge m bidoro ugbu ọja ka m matara the importance of spirituality. Irubele ebe ị na-aga it's not a matter of inye mmadụ gift or inye mmadụ ego no o nwere ebe ọ na-akpọ gị. Yes esikwa butuo nwayọ kwa mba o nwere ebe oje hi love medic nwanne gaa n'ihu gakwa o nwere gbochi ọbụla m na dị my second domain. Hey! Gịnị mere? Mmụọ na-apụ apụ. Olisa gee ntị.
mmụọ na-apụ apụ. Hai! Osisi na-ekwu okwu. Brrr. Ihu mmụọ. Ọja. Hey! Oge as in ọ gị nwa na-egbu onye na ịmatabeghị. But ịma enwere ihe na-eme n'ọja. All by realms you have attained in the spiritual realm. Enwere ndị m na-egbu kịta na m chọrọ ime ihe nke many years back na-emetụrụ m ya. But as time goes on, ọ bịaghị ọjọọ so bịa ka ụmụ mmụọ bịa ya eku ụbalị. Yes. uche ya ị ga-afụ ebikwa gị uche ọzọ onye na-agbụrụ ahịa atụtala gị alụ ihe ọzọ ya bụ iti n'ọja gị arịrịa ya ọgbanje a na-agba ya bụ igbu na arịrịa ejide mmadụ nye onye jegoro 100,000 na akpa ya gbakọta gị na ụbọchị pụọ maịkị ya bụ iwere ọja pupu na ngwa na-egbu ọja ya bila mkpa gị n'anya Ima I think that was few days ago. Na m nọ na-egbu ọja mbido mgbogbo like this metifu mkpo make us if there is something is happening to me but academy akọwali ihe mmiri a na-agabiga mbịa. Yes, sometimes m na-adịzi ọ na-atụzi m ụjọ sọsọ naanị m nọ ịma kịta naanị m nọ n'ime ọhịa mkpa gị bụ eziokwu. Ọ bụrụ edịrị mgbe m na-apụta m na-apụtacha even edị time na-apụta abụla na n'ụtọ anyanwụ ka both night and day m na-apụtacha. As in abịarakwa mana ị gaghị eteta ụra jos gbuo ọja ọwụ na gịnwa ọ ga-abịarụla gị first ọ bịara gị imekweni accept gị mezie accept. Yes. Ise. Mana onye bidoro osisi a na-ekwu okwu onye bidoro osisi a na-ekwu okwu were osisi hụfuo ya mee ya mkpa ya ekwu okwu. Ọ m dị na-akpọ Chukwu nyere anyị amamihe dị egwu.
if you order ya be anywhere, like I do it, yeah, then I just make it ready. That's all good. Just make a way of it. Yeah, I'm not going to realize that they need to go that. Apart from that, the sleeper, the sleeper TV. After the letter of Anthony. Eh. Oh, yeah, we have a Cataragan Bermuda. Oh, yeah, the Maracan Abuda, I have to put it in our. When I went there, But like, oh, yeah, oh, and then I got it. yeah, enwere ndị na-ahụ ya ka sefu mebi onye ọ na-egbu ọja wee onye arịrị all those things and ihe anyị na-eme m is a gift. Is a gift. Ọjà adịghị Igbo ka ọ lọzi ịmara moto na ọ na-aya ọjà sisi ịmara moto na ha na-aya ndị balụrụ ọjà onye balụrụ kpọọ ya ife ọkpọkwa ngwa ọjị mana ya iwe gị asụ ọya iji ewere ego ga-akpọ ọgọ n'ọrụ owere anala ego dị na pụtara All those things. Agwa na-asị onye eleba na-esekwu ihe anyị onye kpọọ nkịta ya afa ya azana ya ka ọ gị na o nwere ka sikwu dati ilu ahụ. ọjà bụ ndị omenala ihe emegodi ọjà omenala onye ahịa bidogoro ebe a wee gaba dozicha ihe edozi onwe gị mgbe ọjà ọbara ebe ntị akwa mmụọ na ebe onwe laịfụ ya bụ ọkwa laịfụ mba irobesi ya laịfụ akala ugwu ebukọtara mfe ọjà ha nchaghị na-arịrị ma na-eti hei hei n'ime aba ga-ebanye laịfụ ite akala ugwu mgbe nkata ọjà ịbụgo ndị na-abata laịfụ ya bụtụ ndị ọga anyị na-efolo anyị na TikTok. I think all my friends na TikTok. A na-asị ka eze na-egbuzi ọjà niile a ka na-egbu ọjà niile na anyị akwụkwa dis bọị n'ọkụ na anyị akwụ dis bọị n'ọkụ na-egbudu mmadụ ebe a ndị na-azụtarị laịfụ bụkwa ndị nna m nwee ntesugoro isi ndị na-azụtarị laịfụ bụ ndị nwee ntesugoro isi maka ụdị mmadụ akara ugo si n'ebe iji ọgwụ ife ọgbụgote gị ọbụ ya na ya amagodi and akala ugo adịghịzi eme ọ na-ejisi ike egbukọ m ọjọọ ọ hụzụ mgbe nke ọ na-amasị mba ụdị ejikebe ike egbu ọdụ onye ka mụnya aka na-akpa na-asị na ọdụ ka mụnya ga na-eso na-aga ọrụ ojikebere ike afụchebe ọdụ n'ọdụ ọsọ ọfụọ ya amazie mbem ọbala onwe ya mbem ya but ọ bụ site na mbem ka o siri bido mana ọnụ adịrị ya mma na mbem ọnwụ nkata mbem onye na ya na-ajụ obodo mba dagaghị mbem ya heo ị na-ajụ na nwere ihe ọzọ a na-eme na mbem o nwere ndị ọpụta soro ndị a na-aghọtakwa ọja n'anya mana ife onye enye onye ya ama ka ma onye nwata ya n'anya enwe ndị dị ọja aja ịlụ ofe anyị nna ihe anyị na-agbakasị m ahụ emebile m I have not even go to occasion wepụta ọja m I have never tried that shit before in my entire life. Even Anamaga. Well, village, na-emeta omenala ọfụma igbu ọja anyhow ka si sọ ebe ọbụla ugwu ọja kele onye ọbụla mmadụ ọjọ ntụ na ịmanụkọta nkọma ndị m sị m ga webele mmadụ ọja mba anami ọ na-eme nkasi ifu na m na-eme njọ ọ na-amị mmụọ asef ka ma abịala ihe ọga anyị yes ihe ọga anyị ego ole ka ihe ya onye ahụ onye ya atụsara gị 100 naira atụsara gị 200
ị na-anwụ ọja gị na ọ na-emebikarị akarị mmadụ ọ Mm. na-akpọchi mmụọ ọja azụ na-asị ọ na-akpọchi mmụọ ọja ezigbo azụ Mm. ọbụladịrị ya ala ọ nwere show ya bụ ịga sefụ ịmana ndị iro karịrị na ọja a na-afụ Yeah. ọfụ na ya bụrụ ebe dị ihe ọ nwere ya nwere ya bụ ịga na-egbu ọja sefụ ọja ga-akpọchie a na-akwadori ya akwado na ọja gị sefụ kpuchie nwanne ahụ tinye ọja gị mere nwoke ya bụ ịgasị ọrụ bata ite anụ ọya ya bụ nnukwu ọya Wedi Imana na maga show. nwere ike agụụ na ọ ga-agba nna asụ na-eme gị mana alụ na ezigbo alụ na ya ọ bụ na ndị a Ihe ndị a na mere ma na maga show. Ike adị m. I no go lie. Ike adị. ọ nwere wee kwesịrị na-apụta maka ya na-apụta ndị ọrụ na-ama ihe a na-achọ ndị ọrụ Mm. onye kwechi ya ekwe onye pụta ọ pụta n'ụlọ ọrụ ọbụla ya agbapụrụ Ike adịghị m. kwesịrị ịpụta ihe ọbụla efe ihe ọbụla ndị ibe gị na-afụ na-afụ ya na-enwe experience Enwere ihe mere one Saturday. Enwere ihe mere ofu ụbọchị na m gara ji ha awụ wakekeeping. So onye eme m invite si na m bịa. So ma bịa. So imani ka m just do rule like this. Let's say nọrọ with ndị mmadụ na-egbu ọja. So ka m nọ na-egbu ọja m egbucha nsogbu adịrị ma laruo nọrọ na nrọ onye anyị nwụrụ a na-eli that day o visitie m mgba gị pịọ ọ bụ na-ezi m ozi na m gbakwa ụmụ ya ke mmekwe so that's all those things a na m achọ ihe ndị anyị mụ na mmụọ na mmadụ enwe mmekọ like so onye nwụrụ anwụ na onye dị ndụ ekwesịghị inwe mmekọ so ibi na akwụkwọ nsọ kwuru ya all those midighi ike o mee anything o mee something so enwere nke mere the other day mewere microphone na-egbu ọja my throat adịrị dry kasi if aṅụbele mmiri for the past 10 years you understand so nnachi n'elu asụ ọ dịghị ka ọ na-awa ọkụ and enwere ebe m gasị nyere mmiri adịghị available at that moment because m nọ na stage nna aragba m sika ife na-eme ma kpaa si ihe ndị m mụrụ sef amakwa m like ihe niile ndị anyị m mụrụ lesi ihe ndị m kwesịrị igbu n'iji minta amakwa m so m si ka m mee this thing ọ dị ka ihe a na ihe a na nna ọkụ anyị ọwụ naanị ihe m mebiri that saw me, my brother ọkụ anyụ ike avụ m nna m ewetu aka akpọ m program na m napụ ụzọ ndị mbe ekpere mmechi invoke before m agawa mana mmeme ya ihe nọ n'ọja dị ahụ that is why sometimes if you have feel only na-eme guy even all ike ọgụ adị m ịghọtago ike ọgụ adị m efilo na ị na-eme big boy mụkwa na ị na-akpọ ga ma na ike ọgụ adị mmadụ ọ dị ka ihe m na-ele akala ugo because m na-efolo akala ugo sometimes m na-ele akala ugo ọwụrụ that ịma ihe m na-eme appreciate na ha na-aga program
ị ga-anwe ebe nnukwu ndị mmadụ nọ ha ihe egbucha ọja ma mbe. It takes grace to be that level, not just to gị na ahụ na ọ na-aga program. Owo everybody like amam kam si na-put this thing na owo everybody ga-eru na that dimension. Fight. Like fight. Oh, Yeah. We determine your label before we fight that. When we cannot fight, you carry a java no guard. Now, Nigeria need a Malagama. If you go, Nigeria self, who put on the dog. Why put cheer? Yes. My name is going to have a cat here at Alana. Allah. How am I God? How they just go for any one of village to see when you put up. You're not against it. What I got. May also go down and I will go. Kwenye na kpọkwa n'ime ike kwana. Nke mmadụ gị si na-akpọ m WhatsApp call for oji m anya. Also go down and Pia Bulu up in a pastor. My start my yarn is what I'm on him. Yeah. I was also to a new one, you know, it's not one day. It was not me. Mana ịma ihe na-eme okwukwe onye ọbụla. Somebody say sing please. Let me blow. I say now faster please. Nah, here jabu mi ke sometimes all that we may mute to nyai. Let go faster please. Ama na we ikuku kam gi na eme ha. Ojola mama riele ni. Nwere ihe m chọrọ ka igbo gbuo sandụ ga-abanye na beat. Gbuo sandụ na-aba beat. Ọ ga-atala m ebe a.
Oh, ogene na-eme. Lovely Igbo culture. Francis. Igbo kwenu. Who taught you this language? You say Igbo kwenu. Kwezuono. Ogene na-eme. Brr. Wait, I beg, make I clear it. Somebody say, is this your son? No. How are you today? I'm fine. I'm fine. He's my very good brother in the industry. This is Francis. Am I pronouncing this name very well? Enwere ihe na-eme m because nna ịma akwụkwa ka m jụọ gị sometimes m bukata o make as if na o nwere onye na-ele m like m na-efilu na like as if somebody is watch like ama m mgbe m ga-eche put ihe anyị. Yes. Nne notice na enwere ndị nọ with me but m nara afịa. Yes. Abi. Uh, yes, you know me. I was your OG gifter. Oh, but are you still there? I don't know if she's still there. Let me. Francisi, are you there? Uh, are you there? I'm trying to know if she's still there. I want to. How the couple go? Onya, one of my highest gifters when I started live streaming. How the couple go? Oh, mana ya gbawa zụrụ ọdọ. Enwere ihe na-eme. Nwanne ị mara na ọ nwere mgbe m ga-anọ like this nsekpụrụ ala kelee Olisa
si ya Chukwu ekele gị ma nka na m gere gị ntị wee gbuo ọja. I swear. I no go I no go lie. Ekele m Chukwu mana o mere m emewe ihe a. Asa m eme my life was at the point of frustrating mgbe m nọ na-ada ọjị ya na-ada ọjị ya. Ihe nga jikwa ọja bụ na o nwere like o wụdị ego ọ na-adịbe ya na like ya bụ ị na-ajụ na isi a ya eji ezi a ka o were ihe ọzọ ị na-alụ. O wụdị ego ọ na-adịbe ya na ya bụ ọzọ. Nna agwa that one sef adịghị ekwu okwu that one. Kai. Onye gị salary onye prọfesọ na university. I swear. But it's not the money but it's the love. Ịhụnanya m nwere n'ebe ọ nọ. Yes. Very important. Oh. Mm. Mm. Bum, bum, bum. Oh, Kai. Lekwe my old time ọja. M zụrụ ọja a n'ebe ka unu. Mana ọja na ọ na-ara ahụ iji na-egbu egwu mana ọ na-adị mma na chanting. Onye na-agosiri m ya aha eleghara ọja Igbo shelebe nshe nwoke enyi m anya nyere m ya. Ee 2021 o nyere m ya na 2021. That guy na-enye m joy. Ihe ọbụla ị jụrụ ya si ya nna lekweke ọ ga-agwa gị there's no point of hiding anything. O nwere one man ọwụ na my village m jụọ ya ajụjụ ya na-ekpugharị aka till m na me break ya continue move on my life further. meetie Shelembe Nshe na 2021 I think. Ịma na ọjọọ ogene ọ na-abịa ọ naghị anọdụcha n'ogele ọdụ ịma igeje ọzọ bịa gị pụọ gị pụọ. Yeah.
enwere m gwara ịmana n'ọjọọ ogene adị efolocha beat n'ọjọọ ogene a na-efolo mfat ọwụ na a na-efolo like ụta datin dị ee yes gị bata gị ee ị nwere ike kọtụ ọpụ nga ọbụla ị nwere ike kọtụ ọfụ nga ọbụla ha pawa ya dị igbu nna ma piano ya na-ama egbu ya o ee ee ọ nwayọ nwayọ chukwu ọ ga-emekwe ọ ya emekwe ee yes ọ ha na gwara m even emechara si na m ekurule mmụọ na m ekurugo mmụọ ọtụtụ ndị mmadụ wee kụpụrụ m isi anụ m ị na-ekwu isi gịnị ọ kemgbe i bidoro ha nna gị dị otu a ee ee kụziere gị ee yes
Eh, yes. Uh, Namaro, or by age. Na likwe ni manya o. Hello? Hello? Who be this abeg? Oh, if you come online, na general, you talk, if you come online already. I did live stream. I did live stream. I go come later. Yeah, Wetin no. happen? Yes, what I want to. Okay, later abeg, no vex. Yeah, no. Hi. Na battery ma. Hi, battery ma dey go low. Oja ka ikwu na WhatsApp kam end their live stream o. Battery ma dey go low. Obala 20%. Please, everybody, let's. I'm going to play the last, and that is the end of the live stream. See you guys later in the evening. Agwe ni wem kuru. Trying to.